Kedi ebe nwanne anyị nọ bụ Obiora Agbasimalo onye nke zọrọ gọvanọ under Labour Party. Ịma na nwunye Obiora Agbasimalo ebe n'akwa kwa alele kpọkuo mbari n'ezulu ezu. Still yet nobody cares. Somebody name campaign atolonya n'azia buenye bue. Still yet emere some people arrest Soludo ke ifimelo bụ the same person bụ driver Obiora Agbasimalo onye nke a na-ekwu na ọmụ ifemelo Obiora maka ọ ga-eji wee lụọ dị ọlụ ijenye nwanne nwoke commissioner. Kedu ebe nwanne anyị nọ bụ Obiora Agbasimalo onye nke zọrọ gọvanọ under Labour Party? Because ndị gboo si na nwa mbụ ejighị ije ka igbo anaghị agba ọsọ. Machine ọga ndị ọga anyị nyarịa, moto ọga ndị ọga anyị nyarịa, ego ọga ndị ọga anyị lirie. Oluzie tata egbuo nwanne nwoke aikpa ọdịrọnụ mma. Ọ bụrụ eziokwu amaghị egwu a na bụ aghụghọ. Nna m sị na ife afọ na ikpu nne ewu afọ na nke nwe alụ ka ọ bụ. We need justice for Obiora Agbasimalo. I greet you, my lovely fans and friends. All kweziku ngwa genu ntị. Ndị boys no na-eme ife ju akpa amachie nya ọnụ. Anambra steeti elu na mgbe ga-abụ elu anya jụ ese. Mgbe ọbụla mmadụ na mmadụ na-efu nwere na-ajụ onye na-anwụ ka onye na-efunu maka ọ na-eme onye nzuzu nwa atụ ya n'aja ọfịa. Ọ na-enwere uche nwa ajụ ese kodenye bụ nne ya. I still talking about Obiora Agbasimalo onye nke bụ onye Ezinifite, nwanne ọga ndị ọga n'Ezinifite, onye nke fa kidnapụrụ nọ n'azụ ọchịchị under Labour Party. Onye bụ opponent with Soludo na 2021. Egbuenya n'azia duwulienya. O nwere police na abọ so na the movement maka a na-eme rally. That rally anwa ofue police emelie mgbawu. Onye nke ọzọ dị ndụ and onye nke aha abịago testify ya na police station because no nwere one man emere arrest bụ driver onye nke bụ Obiora Agbasimalo. O nwere ebe nna aga mgbe ife a na-eme bụ ọga ndị ọga were ego oyibo chinyeli enye na sponsor all these things. Still yet nobody wants to intervene in this matter. Ịma na nwunye Obiora Agbasimalo ebe n'akwa kwa alele kpọkuo mbari n'ezulu ezu. Still yet nobody cares. Ịma na ọga ndị ọga etigo his last card gaa iji okwu ọ chọghị ilisi that young man. Simple man nọ elu onwe na-eke machine, na-eke moto, na-eke ego oyibo chinyeli enye mmana because na government of Anambra State chọrọ iji that case welu waste ya that man all his wealth. Soludo ongunwa zolo ọchịchị with Obiora Agbasimalo. After that incident, Soludo ngi winuru. Ejuona maka Obiora Agbasimalo? Answer is no. Your wife le claim no sure. Omi former one of Agwata. Since ya wajuona ese maka nwunye Obiora Agbasimalo. That woman na ayoya. Papa Obiora anwana. Ndi Labour Party onwe ajulese. Ndi apụga ajulese. APC ajulese. Anambra government ajulese. Somebody name campaign atolonya nazia buenye bue. Say yet emere some people arrest
Soludo ka ife imelu bụ the same person bụ driver Obiora Agbasimalo, onye nke a na-ekwu na ọmụ ife mele Obiora maka ọ ga-eji wee lụọ dị ọlụ ije nye nwanne nwoke kọmishọna. Gee ntị. Felix Odumegwu bụ onye bụ Obiora na moto tupu ife eme. Emere ya arrest tinye na Nnewi since beginning of 2022. Kedu ife ime Soludo? Ihe mere ebe ịpụ a ganye nwanne nwoke kọmishọna. Ị na-enye kọmishọna n'ụdị na ọlụrụ gị ọlụ ka ha gbuo Obiora, ka ị na-enye kọmishọna n'ụdị na onwere ife omelu gị iche because na ebe ọ bụ na ị nwere ike inye nwanne Felix Odumegwu kọmishọna, which means na you have right to intervene in that case of Obiora, mana imerie. Instead ị na-aka ọnụ with ndị PDP, na-aka ọnụ with ndị APC, na-aka ọnụ with ndị other parties. Stay yet ijubeghị eso Obiora. Soludo imetaria. Kedu ebe ọ mba Obiora? Wetin kill Obiora? Ogini bụ na inyere nwanne Felix Odumegwu, Commissioner of Anambra State, bụ onye mana onye buje Obiora na moto ha wee pụọ ekidnap Obiora. Why you never intervene in that case? Ị na-ajụkwa ese ka ọ na-eme onye nwa esu obi ya ọkụ. She na Obiora na obi ezugo ike, obi ezubere ike because gịnị ọ na-achọ ọdịmma Anambra State wee nwa n'ije anwa. Ọ bụrụ ife dị mma, ọ dị very bad maka na okeke nwaanyị dị ntị njọ na a sitting governor bụ Chukwuma Soludo a na-akpọ gị ọlụ atụ egwu mana ịnọ somebody nke na-ezola ọchịchị ewe kidnap anya. Kedu ife imelu? Ịchọ nwanne onye bụ driver bụ ewe pụọ fe kidnap anya ganye ọlụ ka ọ na-alụ na gọọmenti, which means na enyo aka ga-adịrị ọcha. Since ya nwa ndị a gara mee protest n'Ọka gbaghalịsịa ka etinye okwu nwanne ha nwoke ọnụ. Anyị ma na mmadụ nwa ama mme ntute n'ọnwụ maka onye nwụrụ na anwụgo, but a ga-ekwulili okwu ya mana unu emerie. That young man na-akpọ gịnị ọga ndị ọga Chaii agbasịgbalụ mbọ to make sure na afụla eziokwu. Kedu ife unu melu? Unu banye ime ton by ton, bịa kọtụ echi, bịa nwanne echi, abanye ime ife a na-eme ozu nwụrụ anwụ. Last agbasi n'onwe ya ka chụba ego oyibo maka gịnị onye nwere ego ka ikpe na-ama nke obele o ji eji ka unu na-agbari. I watch your last video Soludo ebe ese weta ife eji bịa afịa ka anyị kụọ anya gwuo, which means you have learned the game. Onye swafa kwuo eziokwu inye the game ka na-asị ya ego oji ka ọ gbala aka. Onye ahụ ọ na-agba aka ịmakwana chi ga-agba ọgụ. Gee ntị. After politics chi ewele oke. Only Bianca can agba mbọ to communicate with the family ndị ebe Agbasimalo n'Ezinifite Nnewi South. Mana ngwa Soludo, he never say a word. 4 years or the too small ndị nwe iju kedu ebe onye mụ na ezola ọchịchị nọ. Ọ bụrụ nwere obi mmadụ ị ga-eme something. Ọ bụrụ nwere obi mmadụ ị ga-ajụgodi ese. Obi ka a na-agba okwu. Ị na-eche na olu echi that family ekpochi eze ụwa na no, they are human being. Onwe obi na-ele nke ọjọọ. Obiora Agbasimalo, a boy of 36 years, bịara ịzọ ọchị under Labour Party ka o mee campaign n'ihe ala ekidnap onye n'Azia. Driver bụ ewepụ emere for arrest chọpụta na aka ya dị n'ime.
Ndị polisi wee ji ije anwa abụrụ ofe egbe n'ọkpa onye ahụ mechaa nwa nke ọzọ bịa testify ya na court. Still yet, Soludo, why you never say a word about Obiora Agbasimalo? Obiora Agbasimalo ọtabirigo meji. Ọ bụrụ na ị mara ife mere Obiora Agbasimalo onye Nnewi South. Okay, kita now. You have given Nnewi South Senate as ọnọdụ ugo nwere na-ajụ nwa mbụ ejeghị ije nke ịbụọ na-agbọsọ ndị ụkpọ. Abụ m onye ụkpọ. Ọ gịnị bụ na ndị ụkpọ ama nkwu kedu ebe nwanne anyị nọ bụ Obiora Agbasimalo onye nke zọrọ gọvanọ under Labour Party? Because ndị gboo si na nwa mbụ ejeghị ije ka ịbụ anaghị agba ọsọ. Machine ọga ndị ọga anyị nyara ya. Moto ọga ndị ọga anyị nyara ya. Ego ọga ndị ọga anyị liri ya. Oluzie tata egbuo nwanne ya nwoke aipa ọdịrọ ọnụ mma. Ọ bụrụ eziokwu amaghị egwu a na bụ aghụghọ. Nna m sị na ife afọ na ikpu nne ewu afọ na nke nwe alụ ka ọ bụ. We need justice for Obiora Agbasimalo. We need justice maka Obiora. Failure to do so, I will control saying the word until ndị mmadụ eme the needful. Mma ha na alụ na-ewere oke. Kedu ebe ọnụ mgbe Obiora Soludo? You want to go for second tenor? Still yet, Obiora itibeghị okwu ya ọnụ ọdọrọ ndị mma na ị ga-ebu ụzọ mee adreesị ihe gburu Obiora. Chọọ ndị gburu Obiora. Persecute them. Give judgment and give justice. Imerie ị na-asị nkwa ele gị utu obi ọcha. No, it's injustice. Without proper treatment concerning the death of Obiora Agbasimalo, I don't think people will trust you. Or injustice. Gbanu mbọ mee onye ga-emele ibi ya. Maka na ọ bụrụ na ewelekwa ọ na-ebute okwu n'ụka. Obiora Agbasimalo need justice. I rest my